Rabunyaka. Sunu buku down. Elemechi nke ndị agha chinyere m akụ nye m ụba nye m ogologo ndụ ma nyekwa m ahụ isi ike na-echekwakwa m mgbe niile nke kacha nke bụ ka isi mee m mbụrụ sọ mma gbasi ike na mmadụ a sị na eto dike na nke o mere ike di ya omekwa ọzọ chimu agbakwute gị eji m obi m na-ayọ gị ka ị nabata aja m ji ụmụ okorobịa na-aba ọbara ha na-enwu ọkụ wee chụọrọ gị maka ọ bịara egbu m ga-egbu onwe ya Anyị gawa ngwa ngwa ka anyị si rụcha ọrụ a n'oge lọta. Nne, kedu emerụ eji akpọrọ nwoke a Eleme? Mma na Eleme abụghị aha ndị obodo anyị. Eziokwu ka ikwu. Eleme abụghị aha ndị obodo anyị. Eleme a wụ ikwu nne ya. Ndị ikwu nne ya nyere ya aha Eleme a maka na o siri ike. Eleme ka ndị obodo ahụ jiri mara onye siri ike. Mgbe ọ gara ịgwa ha maka ọnwụ nne ya ka ha nyere ya aha. Ịma na nne ya si Baraka n'obodo mba mmiri. Ebe a ka aha ahụ siri bịa. Ebe a ka esiri gụwa ya Eleme. Nwaanyị ajụjụ efu imepe ọnụ ebe anyị na-aga kịta nkụta ajagba nche gị na-egbu mmadụ oge ka m nụpịa m n'ọnụ gị nkụta ajagba kịta nche gị ogede Eleme hey bịa Eleme bịanụ Eleme bịa nwa nwaanyị na-atị hapụ m ọ na-achọkwa ewu mba eyigo m ọgwụ abalị ịbọ biko zianụ nyelụ m aka maka ka ije n'ụlọ ma nwa m biko zianụ Eleme na ụmụ nwanyị biko ịmara ihe ọbụla ị ga-enyere m aka wee mee ka ọ bụrụ na nwa nwaanyị wetara onwe ya ngwaje ka ikute mmiri biko ya kutere m mmiri m ga-ekutere gị mmiri biko
bịa ị ga-anọkwa nwayọ inwekwa okwukwe enwere m okwukwe onwe gị ọ nwoke ka ị bụ nwoke adịghị ebe akwa ị chọrọ iso nwa gị nwaanyị jebe nwa nwaanyị achọ nke ọ dị ndụ nọ nwayọ o nwere ife ga-eme nwa gị o nwere ife ga-eme ya so ife nna-achị gwa gị bụ wetuo obi gị anya na nwoke ka ị bụ nwoke adịghị ebe akwa ụlọma na mmiri olu n'abalị jidesie ya ike onwe ihe dị na ya imeghepụ ya iwere ya tinye nwa gị nwaanyị n'ọnụ metụ ya n'arụ ọ ga-adị mma eleme m ga-eme ka ị kwuru biko mana achọ ka nwa nwaanyị dị mma achọ ka ọ nachite biko eleme nwa gị nwaanyị nọ ebe a nwere ebe o jego ọ ga-adị ya mma na mụ anabago eleme Chukwu gọzie gị kedu ife m na-ebe eme ụmụ ọchịcha ka ife m na-ebe eme ọnụ na-amarọ na m achọrọ ọzọ ịfụ onye ọbụla na ana nna unu bụ nwanne m nwoke anwụgo unu enweghị ozi ikikere n'ihe ọbụla o nwe tụnyere ana agwara m unu mbụ dede biko eweniwe mana omenala obodo anyị si na ụmụ nwaanyị ndị na-alụbeghị di ga na-alụ ọnụ na ala nna ha anụ odi oge na-adọrọ anya arapụrụ gị ala biko onye nkụzi gaa n'iru kụziere m omenala ịkụzichelu m ịkụziere nna gị anụ onye ilu ya na ọ bụrụ na isi dị gị mma na ime ihe na-eme ọkwa agwala m unu ma chọrọ ife onye ọbụla ebe a unu eche n'ife adịghị arụ ọrụ unu echekwana ọnụ ojii ya kụziwere m omenala Namo, bengi no namo. Abagara mina fina wanyake wakene ba. Ufala ijutara. Ona talai agunu gaguayo namo. Namo. ọ nwa ka m na-akpụ na-eme ka ị na-anụ nchọrọ gị Bịa nwa, ọ dị ka onwe ihe na-eme gị n'isi. Ike na ana ma chọọ m ikwu ekele gị, ọ nsọ. Ọ dị ka enwe mmụọ nsọpụrụ n'ime ndụ. adị ka inwe ụjọ n'obodo a ya nwa agbọghọ mara ma o tego ọrịa ya mụ na gị abụ chọrọ ka mụ na gị abụọ mmekọrịa ya kwana Ekwa nka mmadụ. Mụnwa, ilecha m anya site n'isi ruo n'ala ka mụ na gị bụ. Ọ dị ka onwe ihe na-eme gị n'isi. Inwe anya nwa ụbọchị ọzọ na ihe ike. ọ gwa ka m na-ekwe gị hapụ m na-apụ ịfụrụ gị gana nwanne gị n'obodo a nnu chụrụ aka ghọrọ m oke osisi ọ bụzikwa onye m fụrụ ka m na-akpọ Maazị Eloka otu onye jere agha n'obodo na-abụ wee merie fa kpọrọ ụmụaka fa ndị difa nwunye fa nwoke na nwaanyị nata na-enwere nsogbu afọ amụ bụ onye a ga-asị na onye nwa dị ka gị n'obodo a oke osisi Maazị Eloka ife ikwu bụ eziokwu mana malụkwa nọ ike eleme chi nke ndị agha bụ na mmegbu nyanwụ ife eje mbe gị wee napụta nwa gị nwaanyị si na ị nọrọ n'ụlọ
efukwa mbe m oke osisi na ije ebe m udo dịkwa udo dị udo dị mana mụ atụrụ anya na ị ga-eme ụdị ụma mere omume oke osisi aghọtasịla m kedu ozi ka isi wee jee n'ala ụmụ nwanne gị nwoke ama nna fa rapụrụ fa wee nwụrụ rapụrụ ụmụaka anị ka fa na-akọ ugbo mgbe ọbụla fa jikwa jee nụwa dị ị nwerụkwa anị ka ebe bụ nsogbu gị oke osisi ịma na ụmụaka abụọ onwere onye mechie ọnụ maazị Eluka onwere ife ị nwere ike ikwu n'okwu a okwu agwụgwọ gị n'ọnụ ofu okwu nna gwa gị jee dịkwafa anị anwa mee ya nkịta ata nsogbu adịrọ ife ọbụla ikwu mmemme ọma nsị mụ na hei oke osisi ọ dị mma ọla nwa m kedu nke iru dịzi gị etu a kedu ife na-eri gị ndị na-arụ gwa m anyị jekwara ọfụma o kwetego na ọ ga-enyechi ya ụmụaka anịfa mana achọrọ m ka ịsa ama ajụjụ a na-ajụ kedu ife na-eri gị ndị na-arụ nna m ịma na kemgbe anyị ji ndị ohu nọcha n'ebe a chụọ aja enweghịzi emu na ya na-egwukọrịta egwu n'ụlọ enweghịzi emu na ya na-akpakọrịkata nkata nwa m esogbusi n'onwe gị na uche m dị ya mgbe na-atụrụ anya aga m eme efe banye nya bụ ọnọdụ ịnụgo achọrọ m ka itinye amụ n'iru gị mụọ na amụ na nwa m papa ana m abịa ka nje sikwara gị nri ka irie ọ dị ka ụdị agụụ na-agụ m ebe ahụ ọgwọ mmadụ na-abụ nsogbu dị papa ana m abịa ọ dị mma nne nnọọ ee ihe menụ bụ na nna m anọghị ugbu a mana ọ gara n'ama ọ ga-abata n'oge na-adịghị anya anyị ga-abịa chi n'ụtụtụ mgbe ọ ga-adị mba ka anyị lawazi mba ya nọdụ n'ala ka m bunye ụlọ oche unu chere ya na ọ kafe ha aka kwana m ebe ọ na-abata anyị wagosi gị na nna maka ihe ọma o mere mụ na nwanne m nwaanyị Chukwu ya agọzi ya o ise mana nna m mere ihe o kwesịrị ime o mere ihe o kwesịrị ime dịka okenye ndị be anyị si na okenye ya na ha nọ n'ụlọ ewu amụọ n'ọgbele na ọ na-anachere ya ka m butere ụlọ oche inugo ka ụnọdụ anacha ọ na-abata nsogbu adịrọ ọ dị ka ya na onye na-enye m ayoro mma mma ayoro onye bụ nwanne m ayoro mma mma ayoro eleme na-enye m ayoro mma mma ayoro eleme bụ nwanne m ayoro mma mma hey eleme ọ dị dike ihe ọma hey eleme nwoke dị mma nwoke nwere obiọma anyị nwere na-enyere ndị mmadụ aka nyekwuore m n'ezinụlọ m ana m asị Chukwu abịa ma gozibere m gị mama nne nri a niile anyị nwe eleme abụkwa ọ bụkwa ezigbo mmadụ onye abụkwa ọmarịcha nwoke ka ọ bụ legori kọra legori nne nwoke a bụ nne ezigbo mmadụ agbanyeghị akụnụba niile o nwere ike niile o siri inyere ndị mmadụ aka bụ okpukpe okuchi kpọrọ ya ọ na-aza nke ọma ghọtara m aghọtara m mana nne ka m jụọ bịa mama
nwa ajụjụ m sị ka m jụọ ebe eleme dị ụta ka ezi ihe mere ndị obodo anyị chibeghị eze ihe anyị ga-enwe eze mana oge ya erube mgbe oge ya ruru eze anyị ga-apụta anyị ga-enwe eze mgbe oge ya ruru ka ihe nke m pụtara kọwara anyị ihe a na-agbagoju m anya kemgbe oge ya ruru oge ya erubeghị kọwara anyị ka anyị ghọta o nwere ihe bere mgbe gara aga afọ ole ma ole gara aga ndị eze elu wakporo anyị n'obodo anyị a ba anyị ọgụ gbuo igwe anyị nara ya ọfọ igwe kemgbe ahụ anyị enweghị ike ịchịkwa igwe anyị enweghị ike ịchị onye ọzọ igwe na-awụghịkwa ma ọfọ ahụ ọ laghachiterela obodo anyị awụ usu ala nne ebe eleme siri ike nwoke gbachi ike ka Dikeh si adị ka ezi ihe mere nụ o ji hapụ ndị a ewere ọfọ anyị naba eleme lụrụ ọgụ dịka nwoke ọ lụrụ ọgụ karịa agụ mana ndị eze elu ama ha dịka ndị siri ike na-eje ọgụ merie ha meriri eleme nke wụla eleme nne ya na nna ya nwụrụ n'ọgụ a nwunye ya ka mụrụ nwa ọhụrụ nwụrụ n'ọgụ a eleme wee mee ihe niile o nwere ike ime mana dịka ndị eze elu bụ ndị siri ike ha wee merie eleme gbuo igwe anyị nara ya ọfọ a laa ọ ya mere na kemgbe ahụ anyị enweghị ike ichi onye ọzọ igwe na-awụghị ma ọfọ a ọ laghachitere obodo anyị mgbe agha a biri eleme emechakwara sie ike kpọkpọkpọkpọ wee chọọ ka o jee ba ndị eze elu ọgụ ka ọ nata ha mkpọ anya mana eze dibịa si ya mba ya cherekwa na oge erubeghị na ugwu kịta ka ọ ga-eje maka ọfọ ahụ nne ị na-achọ ịkọwara anyị na dịka eleme na-aka nka ka ike ya na-abawanye ọ ihe ọ pụtara ọ ihe ọwụ ọ na-akakwu nka na-aga ike ya na-abawanye nne esi na egburu igwe anyị nara ya ọfọ ewere okpu igwe anyị ewereghị okpu igwe anyị mgbe ahụ ha nara igwe anyị ọfọ ahụ ka ha gbusiri ya ha wee weje aka ka ha were okpu a o nwere mmụọ na-achị okpu a mmụọ a wee mee okpu a zaa ụdị zaa nna agwa gị ihe a okpu a were fịa je n'obi eze dibịa jee dịrị mmụọ ahụ na-echekwawakwa ya ruo taa ọ ya ahụ na anyị ka ga-enwe igwe maka ọ bụrụ na ha were ọfọ igwe a were kwuo okpu ya ọ ya ụlọ anyị ama nwe igwe chaa n'ụwa mana ebe okpu a dị mgbe ọbụla ọfọ ahụ lọtara anyị ga-enwe nne gịnị mere ndị eze elu ji ebuso kele anyị agha o nwekwa ihe anyị mere ha ọkwa maka na anyị nwere akụ na ụba juru be anyị mana ha nwa siri ike mana ha enweghị akụ na ụba ụfụ anya ka ha jiri bịa ba anyị ọgụ a ka ha ọwụla ha wetara okpu a weta mkpọ a ha chịwa na-achịzi ma anyị nwa ma ha nwa na-agbazi akụnụba anyị a ha ga na-agbazi anyị nke anyị ga-eri la nke anyị ama nri ihe ha jiri bịa baa anyị ọgụ a ụfụ anya onwekwa ihe ọzọ ozugbo ya buru ya gakụtara mmiri apụghị iburu bawa gakụtara mmiri gawa nnọọ na ịjụọla m ya ka ị ga-ajụ m ka m zuo ike
nwa okorobịa efe ife anyị na-achọ tata ka m menye gị Eziokwu. Shọ n'ọsọ iche na ma na-anụ ihe dum ị na-eme n'obodo a ị na-agara enye ụmụ agbọghọ dum nsogbu ma ndị di ya nwụrụ anwụ mmegbu ite a. Nna m, kedu ihe na-esogbu gị? Iru ga-agbasapụ ya agbasapụ ma ncha. Kedu ihe na-enye gị nsogbu? Ọla nwa m, obi adọrọ m mma maka nsogbu dị. Ịma na olugo mgbe eji achụkwalụ eleme chi ndị agha aja. Kedu ife a ga-eji chụọ onye bụ aja? Nna m, onye ka ị na-esogburu onwe gị? Esogbuzina onwe gị. Chukwu okike abịa ma ga-ewetara onwe ihe ga-eji chụrụ ya aja. Ịnụgo? Esogbuzina onwe gị, gbasapụ iru ka m fụchara gị ọka ka ị taa. Ekene gị elemechi nke ndị agha maka akụ na ụba nke itinyego n'ime ndụ m n'ebe a na-eje anụ agha wee na-ekpote ndị ohu. Ife nji ayọkwa nne gị bụ na m ga na-eto gị tutu mgbe m ga-anwụ. Mana enwe ife nsị ka m yọọ gị. Enwe m nsogbu, nnukwu nsogbu, maka na enwere ozi ndị ohu m ga-eji wee na-achụrụ gị aja mgbe m kwesịrị ịchụ ya. Nya m wee na-ajụ gị na-ayọ gị ma ọ nwere ụzọ ọzọ m ga-esi wee na-achụrụ gị aja na-abụrụ igbu ndị ohu. Na-asị na ọ bụrụ na m ga-egbu ụmụ anụmanụ dịka ewu wee chụọrọ gị aja, ọnya ka nsị ka m yọọ gị biko biko ewe na m iwe biko. Akwanụ mmadụ ka m bụ, ekwu m ka uche m ra. Kedu ihe ị chọrọ ka m mee ugbu a? Mmadụ ka m chọrọ. Mmadụ ka m ga-enweta ejiji ihe ọbụla gbanwee ya maka ime ya. Biko anana m ihe ndị a niile nyere m biko. Maka ka ọ dị kịta aka m abọrọ ọgbọ ogbugbu egburu nwunye m na nne m na nna m. Biko ihe ọzọkwa bụrụ na m chọọ ka m weta ọfọ ndị ụzụ ala ka amalụ ma ga-enwekwa igwe ọzọ. Biko Ndewo. Ọla nwa, ka isi jee ijekwa ọfụma? Eje mụ na ndị enyi m Nneka na Ugwu eje n'ara ya nata ikuku. Nna m, ihu adịghị gị mma. Kedu ihe ọzọ na-enyekwa gị nsogbu? Ọkwa ịma na mụ na gị bi n'ụlọ. Ama m mgbe obi dị gị mma na mgbe iwe na-ewe gị. Kọwa kenere m, gị na-enye gị nsogbu. Ọla nwa m, ịma na ote ga-ejedebe agha n'obodo anya. Etu omenala be anyị si wee dị, mgbe ọbụla anyị jere agha wee merie nya bụ agha, anyị na-ekponata ife dị iche iche, anyị na-ewenata ndị ohu
anyị na-ewenata ụmụ anụmanụ ya na ife oriri dị iche iche na be anya mana ị na-anya otegị aka anyị jedebere agha anya onwe dozi onye ohu dịzi ebe anụnwa eji achụzi aja. mana nna m ka isi onwe ka isi kọwatara m ihe dị otu a mbụ. Ọla nwa m ka m ga-esi kọwata gị ịma nghọtanụ maka mgbe a na-ekwu ipele nnukwu mpenụ ọ bụrụ mgbe a nwanụ nkịta afụ ndị ohu ga-eju ebe niile mana onwe ezi ohu anyị nwere mana ayọgo m eleme chi ndị agha ka ọ mara ma onwe itu ọzọ a ga-esi wee na-achụnyaba aja na-abụrụ ị na-egbu ndị mmadụ o kwere mana kịta onwe ezi onye ohu a ga-eji mee nya bụ aja ọ chụọ nya bụ aja. Nna m agwakwana m nọ ihe m na-eche. Ọla obi ju m afọ rinne na enwere nwa dịka gị ana m ekene Chukwu abịa ma ka o si wee nye nwa dịka gị nwa nwere akọ na uche na-eme ka mmadụ. Nna m ekenekwanụ m Chukwu otu o si nye m nwoke nwere ezigbo obi ma nwekwa ezigbo akọ na uche ka o wee bụrụ nna m. Mana nna m kedu ihe anyị ga-eme n'ọnọdụ dị otu a? Ịmara anya bụ ịchụ aja na-abịa mgbe niile mana alụ nna atụta kịta bụ na m ga-ejechi onye ọbụla ọnya anwa mara ya ka anyị ga-eji wee chụọ ọnya bụ aja. Nna m gbasapụ iru ịnụgo aga m enyere gị aka. Ama m na ọ dị mwute na gị nwa bụ onye kwesịrị ịdị na-echekwaba ndị nke gị bie ga-abịa na-ewerekwa ha. Gbasapụ iru ịnụgo ama abịa ahụnye m ji n'ọkụ ọkwa ị ga-eri na njegwọta ụkpaka ama abịa. Gbasapụ iru ịnụgo. Ọla mara obi nne ya. Gbasapụ ihu. Ọla nne ya. Oluo enyi jelu ọgụ na be oke meri oke ọ gasị na-emelili n'agha nka na-amara abụ ogene n'ebe egbe anya n'ọdụ nka na-amara abụ ogene na-egbe anya n'ọdụ ibisi unu belu ya ebele melu unu ibi ebele maka na ọ mara ebe ọ na-eje onye ọbịa kwutelu nabata ya ebe belu ugo belu nke esi ibe ya ebene nkụkwa ya n'ike. Ụzọla ekene nwa nwoke ụjọ atụla gị afọ ime ka ọ na-abịa aga m ekpughere gị onye ọbụla n'ọbụ chọrọ imebi ala mana ihe ozi ga-agwa onye ọbụla n'obodo a bụ ka ha nọrọ na nche. Ụzọla ekene anụ ụgbọ ajọ ọsọ agbanyelu ya ajọ egbe. Eze dibịa anya ndị ụzọ ji afụ ụzọ gwa kpọrọ anyị oku anyị abịago ụmụ ozi ga-eze anyị zie anyị ntị anyị ghere oghe ndebakwa ya ndị ichie Ụzọala. Eze dibịa ogwugwu Ụzọala si m kene unu nyenwa bụ onye kpọrọ oku a wee sị m ozi unu na nnukwu ọdachi na-akwado ịdakwasị obodo anyị. Onye ọbụla mụrụ anya oke mmụọ ọ na-abịa ife dị n'elu achọwa ndị toro ogo Okome agha bịa achọwa ndị ji mma ijie ịbụ anya anyị ji afụ ụzọ gwakena anyị ife anyị melụ. ihe a bụ nnukwu ọdachi na-akwado ịdakwasị obodo anyị ka m nọ na nlọ n'uchichi wee fụ ndebe anyị ka ha na-anwụsịsị ofu n'ofu
wee jụba ogwugwu ozu ala wee sị ya kedu wee sị na ya bụ ihe si n'ofu onye nọ n'obodo anyị a. Kedu ihe anyị ga-eme ka anyị nwee kwụsị ha ime n'obodo anyị? Ogwugwu ozu ala si onye ọbụla ndelojo Onowu Zuola sị m zie gị gwa ndị obodo anyị onye ọbụla baa na bịa mechie ụzọ, onye ọbụla ejezikwa n'uji uchichi, onye lapụta onwe ọnwụ ọnwụ mgbe ọ ka lụrụ. Mee ka ozi a gaa n'obodo Zuola niile. Eze dibịa deje daalụ. Asị ntị na ihe abakụkọ ha kokwu ata. Ozi zụ anụ ọkụ mgbe n'igwe. N'ime aga m agwa iwu agwụ ọkụ ekwe ka ọ gee n'abalị tata kwekwe obodo Zuola niile gbaa gburugburu ka ozi a bụ ya na ntị gasị ụkpana gboko gburu na ntị chiri ya ndị bụ akwenụ. Ọzọkwa dị n'idi ya ndị ichie ebe m ọ ya aka mma na anyị mere ngwa ngwa wepụ aka ewe n'ofe tupu ọwa aka mmadụ maka na asị na-eme ngwa ngwa na-ala ọdachi. Sọ nnụnụ isi kara aka na-eje ọgụ otu kpọkpọrọ, onye si na ya ga-afụ ọfụnụ n'eziokwu, ozi ezila anwụlụ olugo n'igwe, Zuola ga-ekwenụ ntị. Ọrụ obodo geenụ ntị o. Eze dibịa sị na oke ihe ọjọọ na-achọ ịdakwasị obodo anyị a. Eze dibịa sị ka m gwa onye ọbụla nọ n'obodo a, onye ukwu o ma onye nta, baanụ n'ime ụlọ. O nwere oke ihe ọjọọ chọrọ ịdakwasị obodo a, mana a sị na onye ahụ na-eme arụ a sikwa n'obodo a. Ọ nụrụ karịa ibe ya o. Ọ nụrụ karịa ibe ya o. Ọla Ọla nna anyị nọ amabịa ka m mụba ihe anụ a n'ebe ọ na-adị. Ekwe mmiri m ga-akwụ aka. Dalo. Dalo wan. Amabịa. Dalo ngam. Asị m Chukwu abịa ma ka na-agọzi gị na-eduga mgbe niile. Ise papa. Kedu maka ndị ọyị gị? O tebekwa aka ha nawa. Mụ na ha na ebe a na-akalisi esi ụtụtụ. Eji maka na nsogbu adịrọ. Papa, nsogbu dịkwa. Kedu etu ọzọ? Papa nọ mụ na eze dibịa nọ na-agagharị na-adọ ndị mmadụ aka na ntị maka ndụ ha. Na enwere onye ga-ebido igbu mmadụ n'obodo anyị, na ọ bụghị onye ama na onye ụzọ a na be anyị.
Bihe ga-ebido igbu mmadụ. Wee na-asị onye ọbụla kpachakwara anya. Wee na-ajụ onwe m ka eze dibịa ga-esi mara ụdị ihe dị otu. Uzuala, uzuala. Ọkwa nwoke kwụlụ ọtọ tụba nwaanyị ime ọmụnụ ngwọlọ. A na-eji n'ọkụ na nsị egbe n'ofu aka. Mma na ihe ọjọọ na-agakọ n'ọnụ. A na-esi n'eju amalụ ọkụkọ ga-abụ oke. Ọkụkọ ga-abụ n'oke. Uzuala. Ekene m. Gee m ntị, ị ga-aga kpọkọta ọrụ obodo Uzuala niile ọnụ. Na oge erugo oge anyị ga-eji gosi unu onye bụ onye ọjọọ n'etiti unu. Ma mgbe ị ga-akpọkọta ha, agwakwala ha ihe mere iji akpọkọta ha ọnụ. Bilie, ga-akpọkọta ọrụ obodo. Bilie. Elemechi nke ndị agha ekene gị n'ụbọchị nke tata. Ọkwa ịkpọtere mụ na nwa m nwaanyị. Anyị si gị were ọjị taa. Mana ọ nwekwa ife nsị ka m gwa gị. Enwere m nsogbu. Nnukwu nsogbu. Ọ bụrụ na nsogbu ị na-ekwu maka ozi eze dibịa kwuru n'obodo, nke ahụ abụla nsogbu. Maka enwere ụzọ a ga-esi pụta na nsogbu ahụ. Enweghị oge eji agbanarị m n'ọsọ. Ifu gị anụ. Ọjị agba gị ịnọ. Ọkwa aka ịnọ gị. Eke. Orie. Afọ. Ya na Nkwọ. Nna m, ụtụtụ ọma. Ọla nwa m ụtụtụ ọma. Eji m aka na ịlarụkwa ọfụma na ya. Papa larụ m ọfụma. Nke ihu bụ gị nnọọ sọ ọchị n'ụtụtụ a. Kedu nke na-apịọ? Ejelu m jee ka m fekwa Elemechi ndị agha etu nsi efe ya n'ụtụtụ niile. Wee kọwarịa ọnọdụ anyị nọkwa n'obodo. Wee sị m enyekwa n'onwe m nsogbu. Na olu mgbe ahụ a ga-eji chụọ onye bụ aja. Ya ga-agwa m etu a ga-esi mee ya. Nna m ka bụ nnọọ ezigbote ozi ọma n'ụtụtụ a. Nnukwu ozi ọma. Nke a gosipụtara na tata ga-adị mma. Ụtụtụ ọma nọ n'ụbọchị ọma. Nneka, Ogodi. Ọ dị mma, ke kwunu me. Okunu na-aga mmiri. Ka ije n'mmiri otego. Mana ngwa unu o karịgo ofu afọ ngabedere mmiri n'ama. Gịnị mekwara ibebe mmiri kemgbe? Ị na-ekwuzi ka ọ na-emahọzi. N'ụmụ nwoke obodo anyị bie na-echuru mụ na nna m mmiri. Bịa ka ije. Ihe eje tata. Ana m ejebe ine n'ọnya m mana ka nsogbu.
onye akpọrọ gị onye gbọrọ ya kwụsị ndị ibe akwakwa m ihe mere ọgịnị ka ifo Mama, ana m abịa. Enwere onye na-akpọ. Pụrụ ebe ahụ. Ebee ka iche na ị na-aga? O nwere onye na-akpọ gị. Nwatakịrị a, ị gaghị egbunwu m o. Ị gaghị egbunwu m. Onye ka isi na ọ na-akpọ gị? Nwere onye na-akpọ. Chechecheche amarala m onye na-akpọ gị. Ọnwụ ihe na-akpọ gị ihe. Mana enweghị ebe ị ga meje. Enweghị ebe ị ga-aga meje. Enweghị ebe ị ga meje. Mama hapụ ihe ọma ka ọ gaba ebe ọ na-aga. Ihe ọma na-ebe ahụrụ ọzọ nwata. Ọ bụrụ ọzọ nwata, ọ gacha ebe ọ na-aga, ọ nachitekwa azụ. Ihe ọma gbadokwa anya gị rukwa ana kwefu ka obodo dịzi. Ị gaa ihe ahụ ọsịsọ, ị nachita azụ ebe a. Achọkwa m ịchọ achọ. Ị na-anụ m na-ekwu? Gawa. Obidike, isi hapụ ihe ọma ka ọ gawa. Isi hapụ ya ka ọ gawa. Hey! Ihe ọma latakwa n'oge. Latakwa n'oge, nchọ ga-achọ. Mama, bịa n'ichegbu onwe mgbe niile na-echegbu echiche na-echegbu onwe gị. Na-eche. Mgbe niile were opi na-etinye n'echiche. Ịdakwa ebe ahụ ọ gbasakwa m. Obidike. Mama. Kedu nwanne gị nwaanyị? Ọ lọtago? Mba, afọ ekwa m ya. Ihube ya? Obidike. Bilite ozugbo jee chọwa nwanne gị nwaanyị. Jee chọwa ya. Ị nọrọ ebe ahụ, nọrọ ka a ga-asị na ịnụghị ihe na-eme n'obodo anyị a. Ma ndị ala atọrọ, ma ndị ala egbu. Lekwachi ka ọ na-eji jee chọwa nwanne gị nwaanyị. Jee chọwa nwanne gị nwaanyị ozugbo. Lekwachi ka ọ na-eji. Jee chọwa ya. Alọtakwala ebe ala ahụ ma ọ gịla ya so. Obidike, jee chọwa nwanne gị nwaanyị. Obidike! Ọkwefe ihe ọma. Obidike! Ọkwefe ihe ọma. Ihe ọma nwe m ekwukwara m ekwu, ajụkwara m ajụ na ihe ọma amaghị ije. Nwanne ya nwoke asị ya jebe. Obidike! Mama. Obidike. Kedu nwanne gị nwaanyị? Ọgwa gị masị ya jebe ihe ajụkwara m ajụ kedu ebe ọ nọ? Kwebe ebe ọ nọ. Ị na-ekiri m anụ m agba egwu mkpọ nkịtị. Ị na-ekiri m. Mama, ọ gwara m ha mere ihe a. Onweghị m mere. Ọgwa m na gị tụkọ ebe a mgbe ihe ọma sị na ọ chọrọ ịga afọ mmadụ. Si ya na ha gaba. Na ha ga ọsịsọ nachita azụ. Ọ bụ n'ogere m ntị ka ọ gbara nọ n'ezinụlọ. Ọkwa ga-aga ihe ahụ ọsịsọ nachita azụ n'oge. Kpagharịba ka onye na-enwere ụlọ. Kịta a na-achọzi ya achọ. Achọọla m ihe ọma ebe niile m ga-achọ ihe ọma. Chọọ ya elu na chọọ ya elu. Amaghịzi ihe m ga-eme. Ihe anyị ga-eme kịta ka anyị gakwurukwa eze dibịa. Anyị mara nke anyị eme. Anyị ga-aga bịa ka anyị gawa ozugbo. Anyị gawa ozugbo ahụ ka emecha. Ejidere m ka onye zuru ori. Anyị gawa. Eze dibịa biko amazi m ihe m ga-eme biko ozi anụ. Ewo. Eze dibịa. Nne m nọ n'ezi. A sị na ụmụ anyị na-abata n'ọgbọ gị. Wee sị ka m bịa ka m na onwe m bịa gwa gị ihe na-eme n'ezinụlọ anyị. Nwanne m nwaanyị pụrụ ọnụ si na onwe onye ọ na-aga ịfụ. Anyị afụbekwa ya. Anyị achọgharịgo ya n'obodo a niile
nwe ebe anyị fụrụ ya nwesi ka m bata ka m gwa gị ihe na-eme n'ezinụlọ anyị ihe na-ewerekwa mmadụ eweregokwa nwanne m nwaanyị. Ogwugwu ụzọ ọla si na enwere ihe a ga-emenwu n'ihe gara aga agago, mana ihe ike a na-abịakwute anyị ka anyị na-ayọ gịnị ka anyị ga-eme? Ogwugwu ụzọ ọla chekwaba anyị, chekwaba obodo anyị ka anyị na-egwu. Eze dibịa, ya bụ na nwanne m anago. Ọkpụ isi ka o teghe bụ ọgba ya, o metelu bulu no. Nna m, ọ gịnị? Nsogbu kwa? Nke izi bụ na alọ m ajọ nlọ n'anyasị nọ n'ime ya mpụta fụkịta okwu wee kpọọ m. Ajọ nlọkwa? O gosi na o nwere nsogbu. Kedu ebe Ogoli nọ? O techapụkwa aka o si ebe a pụwa. Ebe ọ bụ na ọ nọ nsogbu. Enwere nsogbu. Mana ajụjụ na-ajụ bụ na amara m ebe m ga-ejide aka wee sị n'ebe aka nsogbu a si abịa. Nna m, kekwana ihe anyị ga-eme n'ọnọdụ a? Nsogbu adịrọ. Enye n'onwe nsogbu. Mụwa bụ nna gị ga-achọpụta ebe mmiri si wee baa n'opi ụgbọgọrọ. Ị na n'ife nna gwa gị? Onwe ebe ị na-eji jebe. Ka mere nụ eze dibịa ji kpọkọ ndị mmadụ n'ọha obodo? Enwekwa m ike ịkọwa o, nwekwa m ike ịkọwa, mana ihe ọbụla ọwụ na mgbede taa ka ọ sị anyị bịa, na mgbede taa anyị ahụ n'ihe ọ. Mana ọkwụwa eze dibịa ahụ nke onye isi anyị apụtara n'oge mgbede. Kezie eme o ji na-akpọkazikwa anyị n'oge mgbede ahụ? Obi dike nwa m, hapụ ihe ahụ. Chukwu Obiama kachara mara ihe, ya kara anyị mara ihe. Eze dibịa eziela anyị ozi eziri ya. Ozi Chukwu Obiama wee onye mma ihe niile okpokpo anyị. Ebe asịrị anyị abịala apụtakwala irola mgbede, ọ bụrụkwa ya zikwara eze dibịa si zie anyị pụtawala mgbede ka anyị ga-aga. Ọ kara anyị mara ihe. Nsuchi ebe anyị agabazi. Ihe na-eme ọsịsọ nnọọ ọsịsọ ka anyị nwee ike ije n'oge. Ọkwa nwata ndị awụ ọjụ ọnụ unu mmanụ ugili na-ekwo n'enwe eze ụgbaka gbalụ n'udu mmiri bụ ajọ ụgbaka. Agbalụ m akwụkwọ mmụọ ka m dị na nwata, kpa ya ka m dị n'okenye, kpakwazie ya ka m dị na nka. Onye jere ha na gbaje ngirize jee n'unu atọ m obi, ụmụ nwanne na-atọ furu onwe ha n'anya nata. Uzolekere m unu, uzolekere m unu. Eji m ozi dị mkpa, ozi ịfụnanya, ozi aganiru wee bịa n'ogwugwu Uzuala. Ọ sị m uzi unu egwu atụzila unu mana kemgbe ọnwa na-abụọ gara aga obodo anyị bi n'egwu. Maka gịnị? Maka otu onye ajọ nwa si Owere ba nne afọ. Dike ezila afịa, ụmụnna ewelu mgbachelie n'ụzọ. Eleme iko ga-ejugo. Uzuala si na bido tata gị na nwa gị nwaanyị
ọbụla kedu ife memu n'ama eze dibịa nwere ife ọ memu maka na mụnwa bụ odogwu bụ tutu ife ọbụla na-eme n'obodo anyị a mụnwa afụ gị afụ mana afụrụ m nke a nna m ụka na-agbagoju m anya ebe ị na-afụ ma obi na-ele m ọkụ ka ihe ndị ụzọ ala mee gị n'ihe niile ị mere ha nwa m ata na ndị ụzọ ala ụta ife niile fa kwesịrị ime fa mere ya ị na ife na-agwa gị ịta na afọ ụta ife anyị ga-eme kịta bụ ka anyị chọọ ebe a ga-eje zuo ike ka anyị gbada ka anyị webe nna afụ ndo na mgbada ị na-afịa ngwanụ ka anyị nwa gị nwaanyị na-enweta onwe ya achọrọ m ime ka ị mara na ebe a dị ka ebe gị fụrụ ụlọ anụ ebe ka ebe gị na nwa gị nwaanyị ga-anọ ihe a bụ ihe ị ga na-eji ebe ndụ gị na nwa gị nwaanyị m chọkwara ime ka ị mara na ndị a nọ ebe a bụ ụmụnne m nwere ihe ọbụla ị chọrọ gwa ha ga-emere gị nwere ebe ọbụla ị chọrọ ije n'obodo a ha nọ na njikere iduru gị jee duru gị lọta ịbịa Okoro ịbụ oyi ka nwanne igosigo m na onye nwere gị nwere mmadụ ana m ekene gị rinne ka isi nabata mụ na nwa m nwaanyị na-agbanyeghị na ụdị ọnọdụ anyị nọ n'ime ya a na-ekwenye anyị ebe anyị ga-anọ Chukwu abịa ma ka na-edu gị na-agọzi gị n'ihe ọ bụla ị na-eme na ndụ gị ise okpokpe m ghọta m na ọ bụrụ na ọ mụọ n'ọnọdụ ga ị ga-enyekwala m otu a otu a ọmarịcha nwa dị ka gị n'okporo ụzọ ka obere nwa o nwere ihe ndị be anyị si na onye kwuo ka nsogbu ya dị amalụ ka a ga-esinyere ya aka ya biko gwa m ife bụ nsogbu gị ka mmalụtụ m ga-esinyere gị aka o enugo nwaanyị ọma bịa nwa makwa onye na-agụ ya okwu nwa bụ odogwu eleme ọmalịcha ada nwa bụ sọ mma ekwe n'afa gị famba ọgụọma gị wakwan afa m bụ ọla mma afụtụbekwe gị n'obodo ọ dị ka isi ya ebe mụ na nna m anyị abụghị ndị obodo a mana anyị bi n'obodo a afa mba agụọma ihe ala anyị akacha m abịa ebe echu umi maka mmiri abịa kasị mma n'obodo anyị
Ee, afụkwa m kwere. Abịa m na mgbada ebe n'ije kwụọ ya. Na mgbada ebe. Ee, nwa m, ihe a ga-anọchi gị ụzọ ka m kochefuru gị. Afọ ịnọchi. Ee. Gbadio. Ọmara obi nna ya. Ee. Ka ga-adị nna m nne. Ndewo. Ai, ka bụ ụbọchị ọma. Diokpa. Kekwan. Nna gị kwan. Kenechalụ m. Ebe ka ịkwụzi ewu aga? Ị Nigeria. Mba nwa m, achọrọ m iji eje afịa ka m wee je gbanweta ife anya nwere n'ụlọ. Aghọtaghị m. Maka nkọwalụ gị, ịma na obodo anụ nwaanyị bịara fa anaghị eji ego akara azụ afịa. Nya onwe nke ị nwere ije, onye chọrọ nke ahụ ị nwere gịnị a na-aba agbanwe. Nna ya anụtụbekwa n'ụdị nke mbụ. Maka nkọwakwalụ gị ya. Dịka otu anyị n'ụlọ anyị kịta anyị enwere ji, anyị enwere mmanụ na ife ndị ọzọ eji esi nri. Nya mkpụrụ ewu a jefu, onye chọrọ ewu ebunye m ji, bunye m mmanụ were ewu. Odogo anya kịta. Nna aghọta obere mana anụtụbeghị m nke mbụ. Nsogbu adịrọ nwa m. Ka m bịa ka njebe. Maka a sị na eme n'oge eme ala ọdachi. Nsogbu adịrọ. Ịnụgo? Afịa ọma. Gbadokwa anya. Ị ga-akpụnye m ya ka iji wee gbanwee uju anyị. Nne m nwaanyị ọma, ị na-anya efu na ife iji n'aka elu ọkwanụ ife m ga-eji gbanwee ewu ma bịa ọrụ gị bụ nwa agbọghọbịa m fụrụ mbọsị ya n'ebe akwa n'ezi mgbe na-ajụ gị ife na-eme na ịgba m nkịtị. Ndo ewe n'iwe ama m ịbata m n'ime ụbọchị ahụ. Nsogbu adịrọ na ama m ka o si adị unu bụ ụmụ nwaanyị ọkacha ndị agba ọfụ dị ka gị ife niile unu na-ezu ya ezo. So esi na ihe ewu m amasịrị gị? Ọ masịrị m nna ya, o nwere nnukwu mmemme a ga-eme n'obodo anyị chọrọ iji arụ eme. Ka ezi afọ gị ahụ? Agwa mma nna ya. Hai! Agwa ọma. Afa gị sọrọ ụsọ dị ka iru gị si wee sọ. Ka isi ma mma ka afa gị si wee ma. Agwa ọma. Ife menụ bụ agwa ọma. Ọkwa ị chọrọ egwu ma? Ngwa na ya werezie ya. Ewe nna anyị daalụ. Jidekwa udu gị gbara egwu. Nna anyị daalụ. Ọ gọzie gị. Ya gọzie gị.
Ha gozie gị na ibupụgo m ibu nke. Daalụ nna anyị. Nna m, nke ihu bụ gị n'ose ọchị. Afọkwa m n'obi ọma dị gị o. Akwana m n'ọjị a si n'usekwu wefute na-akpachasị ka iri ebe ihe na-eme gị obi ọma niile. Ọla nwa m. Nna m. Nke bụ eziokwu bụ na ji rụrụ ihe ọbụla ị na-esi na-atọ m ụtọ. Mana enwee nnukwu ife na-achọ ime na ndụ m. Enwee ihe ga-abụ ọbata na ndụ m obi adị m mma. Onye ga-abụ ọbịa omega onye ịbụa. Etu isi anọ sọsọ gị ma nnọzi ya. Ekene dịrị Chukwu okike abịa ma o. Nna ngwa m oyo. Kekwanụ ka m ga-esi bido maka onye a na-ekwu maka aka m agwara ya na mfụrụ ya n'anya. Nna m nke ahụ abụghị okwu. Nke anụnwa kịta abụghị okwu. Ihe ị ga-emebede bụ tụọrọ m aka si m na onye a nje mezu ihe niile. Nna agwa gị eziokwu nje ịma na ihe ọbụla ga-eme gị obi aṅụrị. Nwa bụ ọla mma ga-emere gị. Ọla nwa m. Nna m. Ị na-ekwu na ị ga-eme m nke a? Onye ka m bụzi? Mana nsogbu dị bụ na amakwa m ebe onye a bi. Na afụgo m ya ugboro ịbụa. Ofu bụ n'afịa ya na nke m fụrụ ya n'ụzọ. Amara m ebe obi. Kedu ebe a ga-ebido? Nna m na-esogbukwa onwe gị. Eziokwu ka m na-agwa gị. Hapụrụ Chukwu okike abịa ma ihe ndị a ka o jiri aka ya wee mezuzo ihe niile. Na-abịa ka m gbanye gị mmanya na nke a kwesịrị ka anyị nwekọrịta ezigbo aṅụrị. Elemechi nke ndị agha eji m obi ọcha wee buru ikpo ekene wee butere gị maka nchekwa ị na-echekwa mụ na nwa m nwaanyị bụ ọla ya na ka isi enye anyị nri. Eji m aka na uche gị dị ya n'ebe nwa a na-akpọ agwa ọma maka o tego aka m nwa bụ odogwu were uche m tinye ebe nwaanyị nọ mana afụrụ m agwa ọma a o wee medee m obi m wee na-anyọ gị nwa bụ chi nke ndị agha ka ị nyere m aka wee mede obi nwa ka o wee fụ m n'anya otu ansị fụkwu ya n'anya wee na-echekwa maka m maka amara m otu m ga-esi bido wee gwa ya okwu. Agwa ọma asị m ebe ọ bụla ị nọ uche gị dị ya onye ị na-eche maka ya ka ọ bụrụ mụnwa ka iwe bịawa ebe m nọkịta. Agwa ọma bịawa ka ịfụ m nwunye m fụ n'anya ọ dị n'obi m onye nji aba onye ga-agbanwe ndụ m. Agwa ọma ana m eche Ogene. Ihe mere ọla nwa m? Anọ m n'ugbo onye ka ọ na-eti mkpu ma agbarapụta wefe ọbara ebe niile ọ tọzere ụkwụ n'ọnya. Bịa jekute mmiri. Ya mgbe jee ka ị kata akwụkwọ ji nkara jee akwụkwọ ji nkara ka anyị kwụsị ọbara. Ndoro ka ebe ọ nọ ozugbo ga-adị mma nwa ihe ga-eme nwa m.
Ndo. Ndo. Aka jide ma. Ọla. Ka eme? Ọ dị m mma. Ekene m Chukwu okike abịa na. Nna gị kwan? Ọ pụọkwa n'ụtụtụ a ka o jee kpata mgbọrọgwụ na mkpaakwụkwọ o ji eme ọgwụ. Nsogbu adọ. Agwa ọma. Biko, enwe nche ya oge. Ama m na ị ga-emere m ya. Ọ bụ na ihe m ga-emewu gị, ọ ga-amasị m emewe gị. Kedu ife? Agwa ọma. Ama m na ọ ga-amasị gị imere m ya. Mana biko, achọ m ka ikwe m nkwa na ị ga-emere m ya. Biko. Nsogbu adọ. M ga-emewe gị. Agwa ọma. Achọ m ka ị bụrụ nwunye nna m. Ha! Mba, ma mmewe ya. Ekwudina ya, mba, ma mmewe ya. Biko, ịbịakwa. Nwunye nna gị. Agwa ọma. Ma mmewe ya. Nne m narị m oge ndị ọnwa 3. Kemgbe ahụ, ọ bụ nna m bụ ezugitere m zụpụta m nwaanyị m bụ ugbu a. Achọkwanụ m onye ga-abịa bụrụ nne nye m ma bụrụkwa nwunye nye nna m. Nna m gwa m na onwe mmasị ebe m. Onye mbọsị o si afịa wee bata wee na-agwa m na ọ hụkwara na nwa ada. Amakwanụ m na onye mma. Biko. Achọ m ozugbo. Emeka nche maka enugo. Imeela, ịma na ịbụ ezigbo enyi m. Amanikwe niile na asị m emecha ka nche maka ya. Agwa ọma. Ihe nna ahụ n'anya gị bụ ekwere m ekwe. Ekwere. Ọla nwa m. Ana m ekene gị. Ịbụ nnọọ ikpo ekene na-ekene gị maka ihe ị na-eme na ndụ m. Ịmala otu o si dị m kịta, ọ dị m ka nwa amụrụ ọfụ. Ana m ekene gị. Ana m asịkwa Chukwu abịa ma ya dube gị, chebe gị mgbe niile. Nna m, agwa gị sị gị na ihe ọbụla ị chọọ, mụ abụọla mma ga-emere gị. Ana m abịa ka njekwado ka nọta ihe anyị ga-eji kwụzi ụgwọ isi nwunye gị. Nnugo. Ị makwa etu ọ dị m kịta? Ọ dị m ka tata anụ nwa bụrụzi echi. Nna m nke ị na-ekwu ụta larụkwa ụlọ abalị. Mgbe agụ alarụ. Ama abịa. Ọ dị m. Nwa ọma. Nwere ife dị ka ịmụọ nwa ịmụta onye dị ka gị. Ọla ịbụ agụ. Agwa ọma. Ijikwa ahụ. Maka na ị dịchara ka iji ahụ n'anya m. Ọla. Ọ na-eme m ka dị n'ime. Agwa ọma. Ị bụghịzi nwatakịrị. Kọwatere m ka m mara. Ọla. Adị n'ime. Ekele dịrị Chukwu okike abịa ma nke a tọgbuchala m, nke a bụ ozi ọma. Ngwa ka anyị weta ọgụ anyị na mma anyị na nwa ngwa. Nna m, ndewo. Ọla nwa m. Kedu nke obi na-asọzụ gị so aṅụrị? Nna m chere ka nwunye gị jiri ọnụ ya tiwere gị akụ oyibo nsogbu. Di m ọma. Ugwu m. Adị n'ime. Nke na-eme kịta? Chukwu abịa ma. Ekene gị si wee nye m nwa nwoke. Nwa nwoke ga-anọchi m ma ọ bụ na asị na-achọ m afụrọ m. Ọla,
jee n'ọba ji ka iweta ji ya nwa kacha ibi ya ka iwe siela oriakụ m nri ya nwa na-asụ ya ọsọ nna m ya ka ị ka na-eme ụdị ya na-eme ya obi aṅụrị anọ m n'ọba Chukwu abịa m ekenekwa nga ọzọ ka isi wee were nnọọ nnukwu obi aṅụrị wee tinye m n'ime obi n'ụbọchị taata wee nye m nwa nwoke ya na inyekwa m ndụ ka m wee nọrọ wee nene nwa m ka ọ na-eto nke ka isi mazie na ọ ga-abụ nwa nwoke ewerego m anya odogwu ji afụ ụzọ wee malụ obere oge o mere n'izu ome n'ọnwa amara ka taa majelube mmụọ ọfọ ka idide eji awani mmadụ na-etinye aka n'ọkụ ghara ịbụ apa ọkụkọ ọ na-ebu egbe egbe ọ na-ebu nu mbe ọ na-ebi n'ọnụ agha a na-abịanụ bụ nnukwu agha ka ọ bụ anyị ga-ebu ngwa ọgwụgwụ ụzọ ala chekwaba anyị chekwaba ụmụ gị chekwaba obodo ụzọ ala Onowu ndị ụzọ ala abịa jide mụ na nwanne m ka anyị nọ n'ugbo na-arụ ọrụ. Wetu obi wetuke n'obi gị nwoke ka ị bụ nọ ọ gịnị bụ nke a chelu isi na ndị agha eze elu mere ha ndị eze elu ha sị na anyị bụ ohu na-achọ ọzọ iji anya ịhụ anyị na-ana ọzọ na ewu ma ọkụkọ anyị nwe na a ga-anakasịla anyị na anyị bụ ohu. Onowu na ntị wetu obi gị nwoke ka ị bụ kịta aga m esi na be makịta je na nke eze dibịa ka m kọọrọ anyị ha ka mazi mgbe anyị bụ ndị ezu ala ji bụrụ ohu ndị eze elu ka mmalụ wetu obi ọ ga-anata ịkwatụla gị nwanne nwaanyị ọ ga-anwụ udo dịkwala gị n'ezinụlọ eloka afọ m na ị na-apụzi apụ okwu ka na-apụ ya nwanne m ọwụ anaghị awọsọ efe na nkịtị ana m mgbe m nya nwata m ikorobịa gbara onowu nke nnekwa gịnị na gịnị mere ha nọ nje na nwadị ya nọ n'ugbo ndị agha esi elu wakpo ha n'ugbo ha wakpo ya na nwanne nwaanyị n'ugbo ya na onwe nwere nke obi nwoke gbanarị ha mana ọ si na iwe bụ na ha bịa nwudozie nwanne ya nwaanyị ọbịa ebe a na-ebe sọsọ akwa nke ka kere ọ si na ndị agha si na ugbo anyị ọkụkọ anyị ewu anyị efi anyị ihe anyị nwe bụzi nke ha eze egbe sị na anyị nwe abụzi ndị ezu ala bụ ohu ha nwa ị na-anụkwa udu aka dị otu a nche ọma mme ya mee a na eje na nke eze dibịa kịta ka nje kọrọ ihe merụnụ ọma mpụ ọ bụrụ na obodo anyị ka m na-anụ tata niile n'ụzọ ụtụtụ ụmụaka ụmụ nwaanyị jere ịchụ mmiri na iyi ụdara ka ndị agha eze elu a jide ụmụaka wee kụọ ọfa akụ kụọ ọfa ife akụrụ osisi akụ na chelo ofu ndị agha ahụ aya m ife mene ya ụmụ agbọghọ nke anyị maka ọ bụrụ na emere ife ọbụla ekwesịrị ime ọsịsọ ọma mme ka ọ bụ na eze dibịa nọ n'obodo a nwe ha ga-eme obi dike nwa ndị eze elu bịara wakpo anyị n'ahịa taa tikacha ọtụtụ mmadụ ahụ ị hụrụ nkata m jiri jee ahịa enweghara nke m bụ nwe nke m ebe ọbụla na-agba tinye isi ụzọ ịhụrụ itinye isi ọ bụ ya ka m jiri
sizi ebe a gbapụta ebe a ka m hụziri m onwe m ka m sizi ala tupu achaa mkpụrụ ụfọdụ ọkpụrụ ụfọdụ. Chukwu abịa ma ndị eze elu maka ihe anyị mekwa ndị a ha ji ofu obodo anyị anya gbachi ha nkịtị ma anyị nwere eze anya gbachi ha nkịtị ha bịala kịta ha metụrụ gị aka onwe ka si metụ aka ofu eze elu a na-ekwukwa maka ya mere na anyị enweghị eze taa gburu igwe anyị nara ya ọfọ ejiri mara igwe ọ ha mere na anyị enweghị eze ruo taa. Mama amakwa m ihe na-eji eleme o amakwa m ihe na-eji eleme o mana hapụ sọ mụa gị gbuchi ndị a niile ka egwe ya mere ha ihu ndị eze elu a na-agwa gị maka ha siri ike ha na-alụ ọgụ dịka agụ. Mgbe ahụ elemesi mgbe ha bịara buru ọfọ anyị elemesibeghị ike otu osisi kịta mana elemesi gị ike kịta chọọ ka o jee ebe ahụ ọgụ nata ha ọfọ igwe a mana eze dibịa si ya chere na oge erubeghị mgbe anyị ga-eje ebe ha ọgụ na ọ bụla oge ruo ọ ga-eme ka anyị mara ya mere na elemeka nọ gba nkịtị onwe ha mere ọgọkwa ya onwe ha mere gị maka ọnwụ na onwe ka ha si metụ aka ndị mmadụ. Anyị lawa ndị ji ekene m unu eze dibịa okwukwe ụzọ ala si m bịa zie unu na enwere ozi dị mma na nke ọjọọ mana ọ sị m bido na nke dị mma nke pụtara na enwetaghị ụzọ a ga-esi wee meli ya bụ ọdachi dakwasịrị obodo Uzuala mana nke ọjọọ dị n'ime bụ na unu ga-arọpụta mmadụ unu ga-arọpụta ụmụaka be anyị na-abụ ga-eje na nke eleme. Eze dibịa isi elemekwa na eleme maka na sọsọ nyanwa bụ ọchịagha ka fọdụ n'obodo anyị dị ndụ ya bụ ije wee pụta na ọ ga-eji weghachite ọfọ Uzuala ji achị ọchịchị ha. eze dibịa adị m agbakwa ihe Uzuala kwuru mana ọ pụtara ọ bụrụ na ọ bụ ha eleme na ụzọ ga nụrụ anyị ọga n'obodo anyị nwerozi cheta na ụmụaka ga-eje na nke eleme ka dị ndụ ebe obi eteka mana ihe ha ga-eji were malie bụ na Uzuala ga-egosi ha ụzọ ruo onye bụ obodo ha jere ha jụọ onye a na-akpọ Ọnọghili nke pụtara ọnụ anọrụ m onwe m Unamu bụ na mbelede unamu bụ na mbelede kedụzi ka onye a chụpụ n'obodo a ga-esi bịa sị ya bụ onye ga-abịa n'ụlọ anyị ọgụ oge ekwe omume Uzuala ekene m onye na-egbu dike mgbe ndụ na-atọ ụtọ amala jụọ amaluje ukpu mkpu ogene bụkwa na egwu ụmụazị mana ebe ahụ ka esi amala onye bụ onye ozi izili ka m chọrọ imezu m ga-eje n'udo nọta n'udo Uzuala na-edunye n'ozi dị ezigbo mkpa unu ga-eje n'obodo tere aka wee kpọnata nwoke a na-akpọ Eleme ihe ozi eji wee kalị mkpa kalịchasị ihe ọzọ bụ na Uzuala chọrọ ka ọ nata ọsịsọ maka nwere ozi nyanwa ga-ejekwa unu ga-eje n'udo unu ga-anata n'udo mmenye unu ihe ga na-edu unu na-egosi unu ebe nya bụ nwoke nọ
eleme. Onye ọbụla akwụkwa n'akwụ unu agba n'ọsọ ma onye ejekwa n'ije onye egwukwa na-egwu n'ụzọ. Enwere mmiri unu ga-agafe unu gafese mmiri a mmanụ na-ebutebe gị ebe unu na-eje. Ngwa na m nọ n'obodo eze ka m tata maka unu nwa maka unu necha anya wee chụpụ m nwa bụ odogwu n'obodo nna m bụ Ezuala. Kedụkwazi ifu m chọrọ kwa m bịabakwa ebe a gwanụ m ife ọ bụ ka ifu m na-achọ. Nna eze dibịa nke Ezuala gwara anyị otu a ga-esi chọta gị. Ka ifu m chọrọ ka m meelu unu n'ọsọ unu ga-achọta m ka ifu m chọrọ ka m meelu unu. Eze elu anarala anyị ala anyị ihe niile anyị were ọ na-asịgo anyị ya. Etu a unu bịago gwanụ bụ ifu m chọrọ ka m meelu unu gwa m. Nna anyị biko anyị bịa ka ihe oge nyere anyị aka n'ọgụ a n'ihi na eze mmụọ si na ọ bụ gị pụrụ ime nke a. Biko ka ị bịa nyere anyị aka n'ọgụ a. Chukwu abịa ma ele mechi nke ndị agha na-efe ama nkwe ka m mee ihe dị otu a, mana nsogbu adịrọ ebe ọ bụ na unu erutego m ga-ejiji si unu wee tụọrọ chi nke ndị agha aja. Biko nna anyị orube n'ote ahụ biko zienu biko. Zọla anya abịa ọ dịbụ na mbụ ozi izili ka anyị na-ajụ kedizi ka o si wee gaa ya ka anyị ji wee bịa. Hai! Nwaka na-abụ anyị ziri ozi ka eleme gburu. Kedu ihe anyị ga-eme? Gịnị ka anyị ga-eme ka eleme mata na anyị nwetara ụmụaka ahụ? Biko gwa anyị. Mmejizi aka m wee jee ka m jezie efu onye bụ eleme ka ọ gwakene m ihe o ji wee bụrụ dike.
ala ụzụ ala kedu wee ga wee nata anya ụzụ ala ji afụ ụzọ Nwunye m ọma Di m ọma. Obi m nne ya isi ọsọ katakwa ọkwa erigide m na-achọzi ka ntabepụ mbụsị aka m ị na-esi nnọọ ka nwa m ọla Di m mechara ịgwa m na aka m ọla esi. Mba biko ejekwa n'ebe ahụ ị na-achọ ije nwekwa mgbe nji si na ịka ọla esi ife mee bụ na unu na-abụ m ala esi o nwere ike ịbịa bịa ọla ngwaje ka ibupụ ife ndị a ka ịbịa ka ọ nwee ife a ga-akpa n'ọsịsọ nwa mgbe nta kịta ọla bịaba Nna m isi na-enwe ihe ịchọ ịgwa eze dibịa ndị ozu ala. Nna m mana gịnị ka eze dibịa chọrọ anyị bịa ebe anyị mee? Ọla nwa m ịma na o nwere ife ekpuchi n'ọdịda anyanwụ Chukwu abịa ma n'afọ ife niile na-emenụ ya anyị nye na onwe gị nsogbu. Mana nna m kekwe ihe ọ chọrọ ka anyị merie ya ọkwa asị anyị na isi n'ụzụ ala nawa ife mee bụrụ ọla nwa m bụ na fasị na ọnwa ka obodo anyị bụ ụzụ ala si wee nọrọ kịta ya na onye a chọrọ n'ụzụ ala nke tata na-echi ka ọ bụrụ mụnwa. Di m ọma ejikwa m aka na onwe ihe ga-emerụ m gị tụfịa kwa Chukwu abịa ma nkwe ka ife ọbụla mee m o nwere onye a mụrụ amụ nwere ike igbunwu m napụ m ndụ m na-abụrụ Chukwu abịa ma ya inye na onwe gị nsogbu. Mana nna m gịnị ka ha si na ọ na-eme n'ụzụ ala nke a jisi anyị natawa nkịta nke echi? Ọla jee ka ije kwadobe ife anyị ji apụ n'ụtụtụ echi emesịa nkọwalụ gị efe adịrọ. Mana di m ọma kwe maka ala anyị na ụmụ atụrụ anyị gasị. Ala anyị ebe a bụ okoro nyere anyị ya ụmụ anụmanụ anyị nwere ife ọ bụ anyị lụọ ozu ala efu na ife anyị nwere bụ mmaji kwuru mmaji ife anyị nwere ebe a ya anyị nwere nsogbu nwaanyị mma m okoro asị nka m kene gị maka otu isi nabata mụ na nwa m nwaanyị bụ Ọla wee na-eme anyị ka anyị bụ ụmụnne gị mana ihe njikpa ọgụ ụkọ bụ ka m gwa gị na e nwere ozi m nwetara ụzụ ala nna m ha chọrọ ka nnata. Ọ dịkwala mma. Ọ dị na mma ozi mberede mana ihe ọzọ nchọkwa ịgwa gị bụ ozi ya ụna m na-ana n'ụzụ ala abụrụ otu aka mụ na ya esi wee bee ọnọdụ anyị o nwee ka m si wee chọọ gị mkpọ gị ka ịzakwa m. Eme o nweghị ihe ga-ayọ omume m na ga-emere gị ikwu eziokwu ọ ga-ewute m rie nne na ị na-arapụ obodo m maka na ịdị ka nwanne m mana otu ọ si dịrị o nweghị ka m ghara isi ka ị ghara ịlala ụlọ Ijeọma nwanne m. Daalụ mgbe na-asịkwa gị daalụ ri nne ọzọ maka ihe ọma i mere m na-asị Chukwu abịa ma ka ọ na-edu gị na-agọzi gị n'ihe ọ bụla ị na-eme. achọrọ m iji ohere a wee gwa unu na mụ na nna m na nwunye nna m anyị ga na-achụ ụzụ ala. Achọkwa m ikele unu otu unu si wee nabata dịka nwanne unu wee werecha m dịka nwanne wee na-ayọkwa unu na-asị n'ụzụ ala adịghị anya mgbe ọbụla unu nwere ohere ka unu bịa n'ahụ m. nsogbu adịghị ya unu na-akwadozi ya akwa m na-ebe ọwụ maka na unu na-akwadola ma kemgbe unu bịara ọ bịazi dizipụ na awa ụmụnne anyị ghọta achọzi m kwuru anya unu ga-emekwa m ịmakwa na kemgbe m bịara ebe ọ dị nwedị ihe dị iche na ụzụ ala n'ebe a ekenere m unu nke ọma. nsogbu adịghị ana m asịkwa ka Chukwu okike abịa
gọzie unu n'ebe ọ pụrụ iche. Ise. Tupu abịa ma ezo n'ọkụ. Daalụ nke ọma. Eleme Dikeh ka ịbụ tata ụzọla si gị jebe ọgụ n'afịa jeenu na ezenu ihe niile nọ ebe ahụ mgbusi gbuonu Dikeh unu sisi gbuo Dikeh ọkwa mbọsị ọgụ amalụ Dikeh ma nwoke ma nwaanyị nọ n'obodo ahụ bele onye ọbụla isi si enwekwana onye kwụ ọtọ unu ga-eje n'udo nata n'udo ọnwụ ike ama mfe unu mana ọnwụ ike ga-afụ ndị ilu unu unu ga-ewonatali ọfọ zuala ije
What's the good, Janaga?